Ndị be anyị daalụnụ. Ọ na-anụgo n'ife na-afịa n'ịntanetị. Nwanne anyị nwoke nke a na-akpọ Blord. Etu o si na dị, ndị Igbo ada akwụnyere ife ọjọọ. Kripto wee ezigbo biznes ka ọwụ n'ụdị ụwa anyị nọ na kịta. Kripto a na-azụ ịmara azụ ya, ọ bawanye na ọtụtụ ndị ọgaranya, nwekwa ndị ọgaranya o buturu ebutu. Mana ife ọjọọ dị na kripto a na-azụ. Ụfọdụ ji eri ndị ọzọ. Ndị na-ejikewe eri ndị ọzọ bụ ndị a sị na ha ya enyere gị aka zụọ dị afịa, ma ndị a mepere platfọm gasị ma ọ bụ aapụ na-enyere gị aka jee na maka nwere ebe na-aza Binance azụ dị afịa. Ọ ha nwa wukewe ndị na-eri ndị mmadụ. Nke etu o si wee dị kịta ọzọ nọ, ọ dị ka MMM abịasị weta ego na platfọm ha ka a na-azụrụ ụlọ afịa, ego ụfọdụ a na-efu. Nwanne anyị nwoke Blord anyị nọ n'aka jie. Ụfọdụ si n'obezi n'Ọka na ife ọ na-azụ kripto. Etu esi wee mata ọgaranya ka ọnwụ ọgaranya na nwa. A na-abịago nwee complain gbasara ya, nke Very Dark Man sị na ụfọdụ chisara ya ikpe, si ya na nekwe ego ha tinyelu n'ụdị azụmahịa na-efu n'ife gbasara kripto, na ọ bụrụ etu esi wee kwe ka o si wee mee, na ọ bụrụzi etu esi wee kwu ife. Maka biznes niile na ife niile anyị ghọtara na enwere ka esi eme nke wu nke. Etu a ka o si wee dị. Very Dark Man nke onye ama ama na-akpụpụta ọtụtụ n'ihu akwụkwọ gbasalụ ime ọtụtụ ife ọjọọ, wee kpọpụta Blord wee sị ya nekwe ife a na-ekwu maka okele ife ị nwere ikwu. Wee sị na Blord si onye ka ịwụkwana, adụ ka agụụ na-enye gị nsogbu, onye ka ịwụ. Anyị na-eche n'ife asị na okwuru, o were ka ife enweghị isi. Onyekwa nke onye awụ ịjụ maka onye nyere ya ọnụ ikwu okwu. Mana etu o si wee dị kịta, nya nwanne anyị Blord aka ji eji, ndị polisi ji ya, ọ dị ka EFCC. Ịma na EFCC wụ ngalaba na-ene anya maka ndị na-eme ife ọjọọ gbasara ego. Ha na-eneba anya na etu o si wee dị, ha na-achọ ịma na ife niile a ebubo niile ebo Blord na ọwụ eziokwu. Ife mbịara ebe ikwu awụghọ ọ gịnị mere Blord ya eji n'anya isi with Very Dark Man. Mba, ife mbịara ebe anyị ikwu owu na ogbu mara ya na mma, ogbu egbe ya na egbe. Anyị na-ekwu ife a na platfọm na mgbede ụnyaahụ. Ụfọdụ asị he na ndị gọọmenti Naijiria atụkwa n'ofu nwanne anyị aka. Ha afụna na o nwere ego na a na-achọ ka achụta ka ọ bịazie na Lagos na Ọka, ọ na-akwụ nnukwu tax na ife niile a na-eme ka achụbata ka ọ bịa na Lagos na ọkwụwa tax. Mana ọha ife nchel ọha gọọmenti kpọpụtara ya, Very Dark Man del petition si nekwo ife ndị mmadụ na-echisara ya ikpe gbasara Blord. Anyị ada-ekwukwa na Blord na aka ya dị ọcha ma ọ na aka ya adịghị ọcha. Mana ife anyị na-ekwu uwu anyị chọrọ ka eziokwu pụta. Ọ bụrụ na o nwere ka o si eme ụdị ife ahụ dịka ebubo eburu esi wee dị, ọ eje zala ọnụ ya. Enwere ndị na-afụ maka ngalaba na-afụ maka ife gbasara ụdị ife ọjọọ ahụ eburu ebubo. Ndị be anyị ụnụ ma na ọtụtụ ụzọ ka esi egwu ndị mmadụ chandu, ọtụtụ ụzọ ka esi aghọgbu ndị mmadụ nara ha ego ha. Edmark abịagonu, Edmark emechaa na nara ndị mmadụ ego.
ọtụtụ luzuru ego nke ahụ ife a na-akọzi maka ekịta anyị amụghọzikwa ebe Edmag nọ Naijiria ka ọ gbafuona, mana ụfọdụ eluzugo ego ha. MMM bịara onwe ndị eluzuru ego ha, ndị mmadụ na-eluzu ego ha. Ụfọdụ ndị mmadụ asịzina na etu esi wee kpọpụta Blord etu esi wee kpọpụta ma etu aka si wee jiri ya imegide ndị be anyị enye ohere ịzala ọnụ ya etu nsi wee fụ, mana ụlọ na-eme ife ebolie n'ebubo. Iwu obodo ya emekwana ife iwu obodo kwesịrị ime. Si aghọrịzi na ndị be anyị nọ n'oge ife isi ike, abịakwa ndị be anyị na-achọ ụzọ ha ya esi wee gbanahụ ife isi ike a. Mmadụ abịakwa na ọ n'akụkụ asị ha hụ na Blord emega ife ebori ebubo, mana ndị ngalaba a na-afụ maka ife gbasara ịkpa ego n'ụzọ ọjọọ ma ịda iwu gbasara ego ha ya enyomi ya anya n'ime. Ụfọdụ na-asịsị na maka na onye Igbo ma ụfọdụ asị na ọrụ nwa Tinubu kedu ife a ya eme na nwere onye enye nsogbu. Anụgo m ọtụtụ akụkọ enweghị isi. Ụfọdụ asị na ndị gọvanọ anyị na-achịgasị anyị na nwere onye nyere ha nsogbu na ha nwa ka eme ife ọjọọ, mana unu n'anya ife ọjọọ niile a na-eme onye ka a na-emegido? Ndị a na-akpọ the common people, ndị ogbenye. Ebe a ka a gbadoro ọkpa si emegidozi na ndị ogbenye. Unu akwadozi na mmadụ ime ife ọjọọ wee kpata ego. Ebe a ka a gbadoro ọkpa. Anyị achọghị ịma na akpụrụ nwa Tinubu ma ọ na-akpụ ha. Onye ji ife ndị ogbenye hapụrụ ha ya. Onye ji ife ndị ogbenye hapụrụ ha ya. Unu nekwu anya, o nwere ike ọrụ na ndị achisara ikpe na nke Very Dark Man na ndị ahụ wụcha ndị be anyị. Mgbe a dịka akpụrụ Ọjị Ụzọ Kalụ, ụfọdụ ndị be anyị na-azị emegido ndị Igbo, emegido ndị Igbo. Unu nụrụ ego na-asị oriri nọ politiks mekwara eji wee gbapụta ya. Abịazi na na-enyobeghị anya n'ife gbasara Theodore Ọjị nke chịrị Abia steeti, asị na na-enyobeghị anya n'ife Obianọ nke chịrị Anambra. Ụfọdụ asị na-emegido ndị Igbo. Ndị be anyị, unu jikwa uche unu aka. Kedu ndị Igbo a na-emegido? Ọ bụrụ na Ọjị Ụzọ Kalụ, Obianọ, Theodore Ọjị na onwe nke chịtara ọfụma, kedu ndị emegidolu? Ọ ndị be anyị. Asị na-ewelu ego anyị ejidozi obodo anyị, ofu onye were etinye n'akpa. Kedu ndị omegidolu? Ndị be anyị. Ka ezife mere na-achọ inyoba ya anya n'ife gbasara ndị a, ikpe ha ikpe. Ụfọdụ ewewe iwe. Onye nwa na-achọ inyere aka, ọ wụrụzikwa unu na-echekwa ha ndị mekpara unu ahụ. Unu ọmụdị ego a na-eweta na steeti, a na-esi na federal eweta n'etiti, eweta federal gọọmenti eweta na steeti. Unu ọmụdị ego steeti na-enwe ofu onye akparị ya kpanye na-abụ ya. Unu abịakwa gọọmenti abịa inyeba anya, ngalaba na-afụ maka ndị riri ego abịa inyoba anya. Unu nwawu ndị eriri eri abịakwa na-ewe iwe. Mba, ndị Igbo ya na-akwado. Ọsọ ya wụrụ na-asị na enyobeghị anya n'ife gbasara nwa Tinubu n'oriri ego ma ọ bụ onye dị etu a n'oriri ego. Eruo na nke ndị be anyị si nyoba anya, si na-atakwa ego a wochi ya ta ya na steeti anyị gasị. Alụ na-eme. Unu akwadozi na ife ọjọọ n'ụdị ọnwụ na aka Blord dị ọcha. Emechaa ya amalụ. Unu akwado anụgo m dịka ntị gwa unu na Blord maka na onye Igbo na-achọ ka ọ bịa Lagos. Kedu ụdị ife ndị Igbo na-akọ? Isi o mebiri gasịrị anyị. Onye mere ji wezi ka mee ife onyonyo a. Ndị be anyị unu emezina ka isi emebiri anyị. Onye riri ego ndị mmadụ na ọnwụ na oriri ego ahụ n'ezie, o kwesịrị ịgbọsị ya.
m na-ekwuri na hụ na gọvanọ agasị anyị ndị eme ha ọfụma si kpụrụ ha, mana ụfọdụ n'ime ụnụ ya sisi akpụrụ na ha na akpụrụ bụ ha ndị ugwu, akpụrụ ha nata ha ego weta na steeti anyị. Ịmakwa mmadụ one ya azụ nri, asị gị na mmadụ riri 5 bilion, ịma akpa rice onye ego na asị ka ego were steeti akpa rice, onye ọ na famili ọ na nwere ike iketacha ofu ofu. Ụnụ anọrọ ebe a, ụnụ ka na-ebe agụ ma na-atrai na-echekwa ndị dewere ụnụ n'ụdị ọnọdụ ụnọ. Ndị Igbo ebere ụnụ na-emerụ m n'ichekwawa ndị dewere ụnụ n'ụdị ọnọdụ ụnụ nọ, ebere ụnụ na-emerụ m. Bilod bilonia anyị si emetụkwana ya aka edu ọcha ọ ya aga. Ekpere anyị na-ekpe ọwụ na aka dị ọcha si hapịa, mana ọ na aka ya adịghị ọcha ya gbọsịa ife odidi, ya gbọsịa ego ndị mmadụ niile odidi. Ekpere anyị na-ekpe n'isi ndị be ebe a ka ntị ka nhapịa. Inwe ife ihe ekwu n'okwu a tinye ọnụ kwa ngwanụ daalụnụ.